bụkwa na otu ọmụmụ asụsụ Igbo ka anyị ka nọkwa n'isiokwu ahụ m gwara ụnụ iji mgbochi ume na ụda ume emekọtara ọnụ emebe mkpụrụ okwu. Anyị nọ iji mgbochi ume na ụda mfe ụda ume ndị dị mfe emebe mkpụrụ okwu. Anyị emeela ọmụmatụ ndị nke mbụ. Ngwa ka anyị lee anya n'ugbo ode anyị. N'ọmụmatụ nke anyị nwere ke na ọ kọ ya emebe kọ. Ngwa ị na-anya na mkpụrụ abịdị ndị awụcha ụda ume mana ha bụ ụda ume mfe site na ngwara unu na ụda ume na-ekere ya ụzọ abụọ bụ ụda ume mfe na ụda ume arụ. Ndị a bụ ụda ume mfe ndị nke anyị ji na-emebe mkpụrụ okwu. Ngwa a ịgbakwunye ya kọ a inweta akọ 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 bụ ihe ndị oyibo na-akpọ wisdom. Asị na mmadụ nwere akọ na onye ahụ nwere akọ. Ịgbakwunye ya inweta ịkọ to tell. Nke a bụ ọkọ ọkọ pụtakwara na gịnị each. Ịgbakwunye kọ o inweta ụkọ something that is scarce, like when you're talking about scarcity. Ọkọ each ụkọ scarcity. Ngwale ọmụmatụ nke abụọ. Ọmụmatụ nke abụọ ke na a inweta ka. Mgbe ịgbakwunye a na ka inwere aka bụ nke ndị oyibo na-akpọ hand. Ọ na ka ọka corn. Ị na ka ịka to be above somebody. Ụ na ka ụka church service or church whichever one. Anyị ewetachala ụlọ ọmụmatụ nke anyị nwere iwetara unu. Ọ dị ọtụtụ anyị ka nwere ihe ndị ọzọ anyị ka ga-akụziri unu. Anyị nwere ọtụtụ ọmụmatụ, nwere ọtụtụ ihe ndị anyị ka ga-akụziri unu. Mana ka anyị na-aga anyị emela agba nke abụọ. Anyị ka ga-abanye abanye. Chetakwa na ihe m gwara unu ekwela ka asụsụ Igbo na mgbe ihe onyonyo ma pụtara mgbe vidio a pụtara n'ihu akwụkwọ gị na soshal midia, biko ị ga-enye aka imere m ka ọ gaa site n'izisa ya like, share, comment. Sonyekwara m na YouTube. Biko subscribe to my YouTube channel. Ma chetakwa na m gwara gị na enwere ike iwetara gị one-on-one na ịchọkwa ka enwe onye chọrọ ka a kụziere ka ọ mụta. Gbaa mbọ ịhụ na asụsụ Igbo